ekpoko ndị bụ na ndị egede ọ na-awụ ndị mmụọ anaraghị aja enenke ada arụ ọnụ enenke bụ ọja eji achụ aja n'oge gboo na-adị ka mkpịsị aka ọ na-epe mpe afọ ha na-eme a na-aja elugo ebe ezigara ya anụmanabata ndị be anyị niile olu na igbo ndị mba dị iche iche ọgbọ dị iche iche obodo dị iche iche anyị na-anabata unu na nke ụbọchị tata anyị si ka anyị na unu nọkwa egwu ọnwa tata bụ ụka ka e wekute ume nke anyị eji wee jee echi ọ na-abụ atọtọrọ dịka eme nchezọ ọ sị na nchịkọ si ya chọrọ ka onye chọrọ ya gwa nne ya ka o were ego ji egotara ya ntị egotara ya anya maka ihe anya afọ na amada agba ya ihe anya afọ amada agba ya nchịkọ oge nne ya na-asị ya ka ya egotara ahịa egotara m ntị n'ihe anụ ihe nchịkọ si egotara m ntị ọzọ ga emegotara sị egotara m n'anya si ejide anya eme gịnị si na ihe anya afọ na amada agba ya na ntị nwere ike nnukwu ọzọ kọwa ihe ọzọ na mana anya fụ na-edo anya ofu nchịkọ ahụ sịkwa n'ife ya ji amụrụ anya na-apịa bụ ka amaala ego na-elele ọbịa ifu na anya adịka mkpa na ndụ mmadụ ebe anya ga-elu họ ụkwụ ya ama nlu ya nchịkọ anya adịka ya mkpa ifu otu anya aha ibu fu ebe anya ji edị n'enu fụ na anya ka na ọcha anya mmadụ nwere nnukwute oji na n'etiti ya mana anya nchịkọ oji adadị ya bụ na-enwe ụcha chọọ ka afụ chacha ihe niile ọfụma ihe anya na-arụ na mmadụ ehi ka nke mbụ anya ka eji ama mmadụ ịchọ ịma mmadụ ị na-anya anya n'iru ebe anya ga-aga bụ n'anya ya anya mere ọgụ ụfọdụ ifu ndị a na-amachi anya na akwụkwọ maka ada amana onye ha bụ anya ka ya amachi hapụ ọnụ na agba eji ha ndị ha ama mmadụ nke bụ eji anya ekwu okwu nke ịtọ ife na-esi n'anya aba n'ime mmadụ ịmụchi anya ọchịchị agba n'ime onye mere ewere ọkụ n'abalị onye asị na anakpọ onu m na nche ejugo anakpọ onu maka na ọchịchị aba agbago n'ime afọ ya baa n'ime obie mana ọnwụ na ọkụ ha ewutakwa onye na-aṅụrị ọṅụ abata ife esigara anya baa n'ime gị anya dị mkpa nchịkọ chọpụta ya ịfụkwa anya ka eji eze elu ndị ilo anya ka eji afụ ihe ọma anya ka eji afụ nni ma mma ịfụ nni ma mma ọgụwa ya agụụ ọgụ ụfọdụ ọgụ na agụrụ onwe nni gawa ịfụ isi ka lie nke a n'ọmaka anya na ihe ọma dị mma rinne nchịkọ wee sị nne kama ị ga-egolu m ntị golu m anya na ihe anya fụ na ama ada agba ya wee gwere ihe na-adị ka ihe ime n'anya mmadụ ịnọdụ ya wee kwuo ya bụ ihe ị na-ene onye nwere anya n'anya na-ene onye nwere anya n'ọnụ iwere ntị gị nụ ya fụọ ebe onye zụtara okwu ama nkọrọ ya akọrọ onwe onye ahụ ine anya n'ọnụ ifu na onye na-asị asị okwu na-ekwu nke na-atọ na ntị ma anyị gwara anya fụọ ọnụ atọ anya asị agafe otu ọnụ ya si eme mana onye ihe ọ dịkwa bụrụ eziokwu mana okwu ya na-abịa na-atọ na ntị anya dị ka mkpa iji anya enwere onye ori na-agafe ine anya n'iru n'anya obuda iji anya enwude onye ihe ọjọọ onye nke na-achọ ihe onwe ndị mmadụ efu n'eze iru n'eze esi nọdụkwanụ ka onye ji anụwa na ka ezikọ ejikwa anya ama onye ilo ọfụ n'ụzọ gbutuo iru eme ka anya gị na ya njekọ ejikwa anya enwude na mgba ifo onwe onye anya na-aka ibie onwe onye anya ga-afịa anya ọnya ebitu anya obitu ha anaghị ejikwa anya aka ọgwụ onye awọ ha anaghị anya ụjọ abagharụ ụjọ abagharụ ịnwetazi onwe gị onye ka eji enwere ikurecha anya a na-agwọkwa ya n'ọgwụ a na-egokwa ebube agụ a na-egokwa ya n'ọgwa n'anya anya esike ike na mmadụ onye ndị anabụ dike bụ ndị na-esi anya ya bụ na nchịkọ otu ọnụ asiri malụ na anya dị mkpa ka anyị nwere nwaanyị ga-esikwa wee ma uru anya balụ enwe mara ife ịchọ ị na-achụ ya ịmara ife dị mkpa ị na-achụ ya ịchọ ihe onwe ihe ndị eji ha nke ịma nwe anya nke mpụta mana ị ga-enwe anya nke mmụọ onye mere na onye isi na-afụ ụzọ onye isi amagolo ihe ọjọọ onye isi mara ihe ọjọọ
ọ mara okwu ọjọọ mana ọ dafụ ụzọ mana n'ime mmụọ anya na-adịkwa n'ime mmụọ ya bụ na ife onye ejighị anya afụ ife ọha da agụ ya ife onye anọghị ya nke kelie narịghị nke gị tinyere onye ọzọ anya dị mkpa hinne na mmadụ ọ bụ na nketa nwere a na-ekwu sị na iji aka bịa sị na achọrọ m iji aka m bịa ka nnọdụ ya ka e wee kwuo ya na nchịkọ sịrị onye chọọ ịgụtara ihe na-egotara ya anya hapụ ntị anọ m ya ome na anya onye wọkie anọ m ya ome mmadụ ama nkọrọ m ya akọrọ na ama m ihe nchịkọ kwukwuru zụta onye egotara ya ntị hapụ ntị gotara ya anya ihe anya afọ na ama ọ ya mere na-aṅụ oyi bunye m iyi ka ṅụọ n'odo m anya ihe na-ekwu odo m anya ifugo anya onye ọzọ ọgwụgwọ ọzọ gbanwe kwụsị fie asaa na-aba n'anya anya saa gị anya na anyị ifugo anya ka anya dị mkpa na-edi ihe egwu na anya ma eji wee sị n'isi ka ọya anya mechi ha na isi ike na-aya isi ọwa na-aya ọkpa mbido mana isi bịa ha na ọka ọya niile otu ndị gboo si wee kwuo ya